Ịma na Margaret na Margaret dị. Nke na-ele n'ihe n'ukwu ọjị ka nwaanyị ihe zọrọ m nzọ m, ọzọ m nzọ m ibe na enwe ibe mechara m were anya m na ahụ nke ibe anyị na-emekwa, anyị ji adị mma kwa ibe ọ na anyị laa na anyị were ụfọdụ ego na-enyebi ụmụ ajadu ya ka o ruru na nke Margaret machie ka o meghe ndị ọ na-enye kama ejeghe m ibe ha, kama eseba anyị eseba, kama ejeghe m eseba anyị. Onye na oke ha ndị otu anyị. Ala Margaret mpịakọta. Ee, ọ Ala Margaret dibịa ọgụ. mpịakọta. Enyi o nwere anụ ka enyi. Ọ nọ na nnukwu ọrụ. Maazị ma Kama kpọwa m n'ihi ajọ m imebi ọrụ na Ala ndị ọjọọ na-abụ Mpịachi. agwa gị na mbọsọ ọbụla ewu. Ee, ala Margaret. Obodo anyị adịwa mma. Mpala Margaret. Asị m kpachie mpala Margaret. Mpala Margaret. Ma onye? Margaret. Margaret. Nke na-ele abịa na mgbado ukwu ọjị ka Margaret ka ị na-eke. Enyi onwe onye iti nwe egbe igwe, ị nwere egbe igwe ebe a? Margaret, Margaret. Esogoro. Magụ. Bem ke. Enyi ibe. Hey. Chekwe eje m na anyị na-aga okwu. Enyi. Anyị na-aga okwu na-eje ka aha eri anakwa ya na-eri onwe. Ahụ anọ n'enyi ọ gbakwara ijijigharị, ahụ anọ n'enyi ọ gwara ijijigharị ụnụ maka nke anyị tụtụrụ mgbe aja abịa bata m ebe ahụ ịbịa nwebeghị ibe ịkọwara m. Gịnị ka ị na-ekele Margaret? Eche m ma anyị na-aga okwu ngwa, gịnị ka Margaret mere gị? Ị na-eji ụbụta ọ na-enye ọ na-eke ụtụtụrụ mgbe ajara kwachakọ ebe m na-ajụ ele esi eme. Ngwa, jụọ na ngị, gịnị ka Margaret mere gị? Ọkwa maka ọkụ ka m jiji anụrụ ihe Margaret ka ntụ Margaret abịa nye m ihe ọ na-enye m. Margaret chuoro m aka n'ala ụha m wee nwekwa m ike ịga n'isi njin ya ọkwa ikwe ime anyị dị mgbe ememe ị na-eke ndụ nke mụ na-eke ndụ nke. Maximus, onye ị na-achọ ịkọwalụ na bụ na ịmahụ na mụ na Margaret na anyị na-adị na nwa nọwa ọchọmbọ m nsị ya mepee omepe, nsị ya mechie omechie, nọ my inheritance. Kedu ihe ị na-ekeri ya for? O iji ugwu awụsa nata bịa ebe anyị bịa fụ anyị Margaret ejekwa ememe maka umeme ị na-atụ mama mara ma ejiziri ụlọ ọkụ ma unu mebe. Tọwa. Ana m Tọwa, tọwa ma tọwa. Agaghị atọ. Ta mechie ọnụ. Onye Ejekwa atọ. onye wuru Margaret. Ya ha ata. Margaret ka anaghị eke ọhụ mmadụ ka ọ. Ọka ndị a na-eke eke. Ọka ndị a na-eke eke. Ọwụ onye je eke. Ekene ntọ ha adịghị. Na ihe mere. Tọwa Magụ. Akwụkwọ na ha ga-atọkwa nke ike, amakwa m ebe ị amakwa atọ nke ha, atọ nke. Mpala Margaret. Ke ya na enweghị ike ịtọ nke nkele. Enye atọ nke ikere ma tụtọ kedu ebe ị na-eke ebe ị ga-atọ nke oke. Ala Margaret nke tọwa. Margaret a na-ekwukwe n'okwu esokwenu m eje ikekwe na ọkwanụ m ka ị metụtara ịma nwe ime anọzighị ya. Owo ọya ka iji tụtụrụ mgbe ajara kwachakọ m n'obe azụ, ọya ka iji wee mgbe ajara kwachakọ m n'obe azụ maka ị na-eje n'ebe Margaret mgbe ọnwụ na ọdụ onehe onehe unu na-eje nsọ unu wee ha unu jee gwa Margaret ee na unu nkwuo ya nye m na anyekwuo m unu ji eme. Ọya ha wọ ọya ha ekwe. Ejeghị enye gị. Ozugbo mụ na ya na-abụ. Ọ maka ejeghị enye m hụ ka eji kwesị ike enyi gawa ekedaga m. Eji atọ ya, enyi tọọ. Ejeghị atọ ya, ejeghị atọ ya, ejeghị atọ ya. Isi gwa nna eje ha atọ ya. Eje atọ nke gị. Ibe aka ụlọ gị gba akwa. Ọgwụ ha ịgba ahụ ọnụ ga-abụ. Ije mee ihe ejita ya. Ọkwa ehi na-atọ. Ọ ma nkeji. Mba, ọ ma afụta nke ihe ọtụkwa eweta, ọtụkwa eweta ebi na-atọ na-atọ. O nweghị nkịta Ama ya. m ebe ha si abịa. Ọ dibịa maka mụ na ha dị na mmụọ. Nsogbu adịrọ. Oge Naanị chelụnụ m ka nje fụta. Ọmụgwọ chere. Ka nje fụta ọgwụrụ na abụọ unu ekwe ha atọ ma gị. Gekwentị nke ngwa ha, gekwentị adọdụkwa m aka na ntị ekwu ya ịdekwa atụtụ mba chere. Dibịa, dibịa, gwakwa ya na akakwa nyamara ụzọ, gwakwa ya na akakwa nyamara ụzọ ya nakwa eme mụ gbachele ya nakwa eme mụ gbachele ya akakwa nyam ịkwaribe nwa akwụwara ọnụ ebe ahụ nwa anyụrụ ntị maka onwe ọ maka abịa ede maazị na-afa ya ya sị ma ya na nwazi m ọzọ ọgwụ nna ịmakwa ebe a na-anyụ m Amerịka nwa na nyụrụ nsị. Enyi. Ihe a na-akpọ nke asị ọ maazị ka ọ ga. Maazị. Maazị. Enye ya eketọ ya. Enyi. Enye ekewu ya. Na ibe mere na ịma na ọ maka edere maazị n'ibe ewu na ọnwụ na-akwa ya ụkwụ ya akwa na balo were bịa ebe a achọ ụkwụ abachu by now je enweghị ịchalenji anyị ibe njekwa atụ ihe nakwa ndị bi nke ị chọrọ ime eme ije keke. O nwere mmụọ na-agwa m. Gụnụ? Mmụọ na-agwa m eje evute ibi, nnukwu ibi. Mbakwa. Na-evu ya nnukwu ibi mpara ya. Mpara ya. Mbakwa ejere ebe. Ọ gbara ahụ ọnụ ka mkpi. Mpara eji evu ibi. Ya ọgba ahụ ọnụ na mgbago ọgbakwuo na mgbada ibe njikwa agwa ibe na-enwe na ụkwụ a maka ụmụ nwa na ọgọdọ amaba were agbagharị ọgwụkwọ ya ahụ na o ji evu n'ibi. Ụmụ nwa ọgọrọ o ji evu ibi. Ibe nji agwa ha ahụ kama ejego ime ihe nke ụkwụ akwara ụkwụ ya na balọ bụ ebe a isi m jee gote razor blade na nke nduzi ba ama nke ọdọ eje ngote razor blade akawawado ụkwụ ya ka ji a na-awa ya ọ na-eti nna. Ana m atakwa eri ala ana ka anyị kwụọ nnukwu ụgwọ nne ọwụ na ụkwụ ya ole miwezie anyị jee chọta nwa ihu eri ọkụkọ atụghị ya ụkwụ ya adị mma mgbe ha ya afọ na ya nnukwu uche ga anaghị adị ya maazị maazị iwe eji eme nwoke na ibi ka eji nye ya onye ibi ọ kwụsị ijebe ịsọ ihe ọma ka na nke ma gị ma gị ọ kwụsị ije na nke ma gị ọ ma ibi ọ nakwa ije ibe mee na onwe mazikwa nọ ibe ị na-enye ana m echere ya ahụ ụtara ọ m ji edoro ibe njizi nwa na ibe ọ na-enye enye after all ọwụgodo ọnwụ ka ọ nwụrụ uru m ka ọ ofe akwa amụ gị ya na-akpụ n'ala ọkwa maazị ofe aza ibe na onye nakwa ekwu imekwe mistake kpọ ya afa m ka mgbe ọnwụ na ike ya mkpụrụ ahụ nke maazị amụ na ha dị ka na mma ị na-akpọ maazị kpọọ ya maazị nke ọzọ kpọọ ya maazị ka e wee mara onye a na-eke before imekwe mistake ka m ji ekwu ka ahụ ị kpọrọ were ke maazị ka ehe maazị mkpụrụ amụ ya ntị mkpụrụ amụ mba asị geti ibe chọrọ nwa oluo ka oluo na nke nwa gị ọchụkwa nwa gị gbara ọtọ ọtọ ọcha na abụ na-ene anya injin ya ha disappoint ya mee nke ji arụ ọrụ mee nke ọ ji emenwuzi mee ihe ị na-eme emefu ya ime ngwa ikwa ọrụ niile m bụ bịa ka na nwa na-abịa mebiere m ọrụ emezi ọnwụ ụzọ maazị ka anyị rụrụ taa ọnwụ na ụzọ maazị ka anyị rụrụ taa maazị ka o were anya maazị were anya ọ bụ ọkọ ome na-atọ m ka nke arụrụ ana na ịkụ ha na na akpị ya afụ ọkụ ọkụ hụ ihe na ibi ibi na-eji m ewetakọta ha ọrụ ka na mụta wagbuo amụta ọwụ m nwetazi ụmụ ntanta ọrụ na m na-enye ha ọ m vute nnukwu ego dọbara gị kụziere m ewe nọzi ebe ha jide ọha na eze ketọkọ ọ bụ eketọkọ dibịa ha iwe ha akwụkwọ ha ezigbo mmadụ ya kwere ya na chalenji enwe ihe ọjọọ na-eme m nwunye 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 onye ọjọọ ewu m ibe wee mụ buru ibe na kụwafụ ofu anụmanụ ofu ọdụna dụkwatị abụ ịkpọrọ n'iwe ha wee wụrụ nke m ka ị kpọrọ wee kụọ egwu igwe anara m ọrụ ji adịwa echi ọgwa nwunye ekerikọna m ọ nwunye gị ekele m ịtọna maazị ebe a na aha nwunye gị bụ Margaret.